This is what my people Ndi Igbo has become because of ego. The descent and sacred of an Igbo nke my ancestors, an Igbo nke Chinua Achebe, an Igbo nke Michael Okpara, an Igbo nke Dim Odimegwu Ojukwu, an Igbo nke Alex Ekwueme, an Igbo nke Ukpabi Asika, an Igbo nke Okendibe, and even an Igbo nke Mazi Nnamdi Kanu, and the other many notable names. Nezi the same that an Igbo in 2025 under our watch, under our turn, and under our century, ka the same that an Igbo anwa na-ada nwayọ mana abịazi towards distinction under our watch, my fellow Igbo youth. An Igbo na-abịazi in conclusion, alụ na ife ọjọọ etake over an Igbo, our holy and sacred land. Na ife na-eme ebe a, ụmụnne m ndị Igbo. This is Allahu Akbar. Your phones. Allahu Akbar. These are our brothers today joining Islam in our summits in Enugu. Yes. Igbo Muslim National Summit. This is our sister, this is our brother, and this is our brother also join Islam today. brother. So, I want you to talk Alhamdulillah, the world. Alhamdulillah, Alhamdulillah. What motivated you to Islam today? Can you tell us what motivated you to become a Muslim today? The world. I'm very happy to be a Muslim today. So what motivated me? I want to serve only one God. Allahu Akbar. Not to tell me that this one is the son of God. This one is the brother of God. Allahu Akbar. Allahu Akbar. Serve only one God. Allahu That's what Akbar. motivated me. I want to serve only one God. Alhamdulillah. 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 Now, what was your name and what is your new name today? My command name is Eze Ameshi Sebastian. But my new name today is Abdullah. Allahu Akbar. That's good. My brother, what was your name before? My name before was Kenesh Kube. My new name now is Ibrahim. Allahu Akbar. Can you tell us what motivated you to become a Muslim today? What motivated me is I decided from in deep of my heart because I was born at North. Okay. And I looked in love Of the life of the Muslims. I made my research and I decided to Join Islam. join Islam. Allahu Akbar. My sister. My name is Mori. I'm from Anambra State. I always have passion to join. Allahu Akbar. What was that passion? What created that passion? Okay. What created that passion? What motivated you? That is it. To become What created that That's passion? what she said. I always love the dressing. Mashallah. She loves the dress. Alright. So, did anybody preach or force you to become a Muslim? No. So, what is your name? What name did you choose as a Muslim? Maria. Allahu Akbar. Allahu Akbar. Allahu Akbar. Don't worry, Mariam. Can I remove it? Mariam, today you have become a Muslim. Allahu Akbar. Allahu Akbar. Maria. They are not the brother of Jesus. Today you are now mother. Allahu Akbar. Alright. I am going to take you to shopping to go and buy hijab and long dress. Allahu Not go home to shopping. Yes, that's all we did. I see you are shy of your. He's a shy now. When You are not shy now. start being shy now. You will start dressing like Naked. us. Allahu Akbar. So who are the new Muslim brothers here? Osman. Assalamu alaikum. Alhamdulillah.
Alhamdulillah, alhamdulillah, alhamdulillah. Today's Igbo National Summit. My fellow Igbo youths, jisie n'ike lalobola, jisie n'ike na-eche Trump, jisie n'ike na-aga ụka, ometu anya, ometu imi, ọ ga-egbu oge from today, ozi ndị ụka, and ndị isi na n'ime ana Igbo ga na-egbu onwefa. All your pastors, bishop and reverend fathers, digodi busy, na-alụ empire, na-live in luxury lifestyle, na-ata ndụ mmanụ, private jet, helicopter, bulletproof cars, fan under competition. Onye ga-azọ the best? Onye ga-enwe more crowd? Onye ga-alụ the best church? Who go popular pass and who go be more influential? This is the competitions fan of today. Ndị isi a na-adị busy, na-take over, na-eme occupy, na-dominate, na-egbusisi unu every single day. Ndị ụka jisie n'ike na-aga ụka. Time is coming. Ị ga-ebe ọbara, ị ga-ebe anyam, ị ga-achọ enyemaka n'elu na ana, ị ga-afụ enyemaka. Ndị mba ndị Amerịka, ndị mba ndị Britain, ndị ofe mmanụ and ndị ugwu akapchogo Enugu steeti and Ebonyi steeti maka Isiana. Ndị Isiana ga-dominate the entire Enugu steeti and Ebonyi steeti nwobele oge. Ifolo Imo steeti and Anambra steeti fa ga-abụ ndị Isiana. Ife a chọrọ ime ndị Imo and ndị Anambra bụ ogbugbu. Starting from next year, ogbugbu ka a ga na-egbusisi ndị Anambra and ndị Imo. Ifolo Ebonyi steeti, Enugu steeti a ga-egbufa too much, but a ga-eji Isiana wee dominate ya everybody. Oge na-abịa mgbe a ga-eji egbe na mma tudo gị ya n'isi, force oge ị convert ya to Isiana, ọ ga-egbu oge. But by then, all your pastors, bishops, analigo, fa ga-eburu ego fa and all their bulletproof cars, private jet and helicopter, narị abroad. Because ndị isi ụka gị niile bụcha a citizen of be ndị ọcha, fancha abụrụ ndị Nigeria. By that time, fancha analigo, lapụzie gị bụ onye Igbo na-aga ụka, eweruzie gị mele ohu. Anambra State and Imo State, get ready. 2026, oke mmiri ga-ezo. Na-agba gị ya, ị na-ede ya ede. Because ndị mozie mozi, nze gị bụ dị ndụ. Keep on sleeping. Keep on waiting for Donald Trump. Ọ na-abịanyere gị aka. Maazị Nnamdi Kanu Ọhamadike atịgo ya nga. In the next 30 years, ọ ka nọkwa n'ime ụlọ nga. Unless ma ngị bụ onye Igbo, ngị bụ Igbo youth, kwesịrị ụlọ ị na-alalụ ma mee ife kwesịrị ka ị mee ka Nnamdi Kanu pụta. Because ọsọsọ Maazị Nnamdi Kanu bụ onye ji the key to nwere onwe gị, onye ji the key to ndụ gị, nzọpụta gị tomorrow, onye ji the key for nzọpụta gị bụ onye Igbo. Oke mmiri na chi izo, mgbe oge ezo ọ ga-ama gị maa gị nke ọma.